ọkwasị na ihe eji ada abụghị eje n'obi ma ọ bụrụ na anya hụ. Ekele m. Ọ bụghị maka na ihe kwuru ihe akwụdobe ya. Ọ bụrụ maka na ọkwa kwuru na ihe eji ada abụghị eje n'obi ma ọ bụrụ na anya hụ. Kpatara na a na-abịa enwe onye ga-azụ ọkwa onye isi ala n'aha otu ndọrọ ndọrọ ọchịchị, enwekwu onye ga-esote ya n'ọkwa n'ụdị usoro ọchịchị egbebere ugobere aja achị ala anyị. Amatala na President Bola Ahmed Tinubu ga-azọrọ APC, All Progressives Congress, ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027. Ọ ga-abụ ya na Kashim Shettima, onye ụka Muslim ibe ya, ma eburu n'obi na nke ha zọrọ mbụ na ndị ekwena kara nkụ na ya. Ekwena bụkebere site n'aka ndị nke Kraịst n'udo katara ahụ eji goo ma ndị ogbu aja ma ndị omenka eyibere uwe ndị nnukwu ụkọchukwu bishọp n'otu mmemme ụka nkakọ n'ụdị jiri gosi na ndị ụka Muslim na ndị nke Kraịst nọ na nghọta ka Tinubu na Shettima zọọkwa ịchị ala anyị. Amatala onye ga-azọrọ SDP, Social Democratic Party, ọkwa onye isi ala Naịjirịa na ọ bụ Adewale Adebayo, maka amatabeghị onye ga-eso ya zọọ ya bụ ọkwa. Otu a ka o si dịkwa na AAC, ebe amatabeghị onye ga-eso Omoyole Sowore zọọ ọkwa onye isi ala Naịjirịa n'ọnwa mbụ afọ 2027. Ọ bụ Rotimi Amaechi ga-esote Atiku Abubakar n'ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'aha ADC, African Democratic Congress, n'ọnwa mbụ afọ ọzọ. Onye ka ọ ga-abụ? Ọ ga-abụ Emeka Ihedioha? O nwereghị otu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ ga-enwe ụdị njikọ aka ahụrụ na NDC, ugonabọ Peter Obi ịzọ ọkwa onye isi ala, Rabiu Musa Kwankwaso isote n'ọkwa. Ndị na-eso ụzọ Peter Obi bụ ndị Obedient Movement juru eju bara abara na steeti ala anyị niile, ma nọgasịa n'otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche, ma bigasịkwa na mba ụwa dị iche iche, n'ụdị mere ha ozoro mba na akịdị ama oke ala. Ọ bụgodịrị naanị ọnụọgụ ndị na-eso ụzọ Kwankwaso na Kano steeti naanị ya bụ ndị Kwankwasi ya, ọ na-ebu isi eri ọnụ. Ndị Obedient Movement na ndị Kwankwasi ya ejikọla aka bụrụzịa Obedient Kwankwasi ya Movement, oke movement n'ahịa ịchafụ. N'ihi njikọ aka eburu n'obi na oke isi ike atinyela ọtụtụ ụmụ Naịjirịa n'ịchọzi mgbanwe ọchịchị n'ụdị ya gafelekwa site na nhọpụta ọnwa mbụ nke afọ 2027. A pụrụ ikwu na NDC ejebego
ma ewezụka udo magomago na ojoro nhọpụta ahụrụ n'oge nhọpụta maka ọkwa onye isi ala n'afọ 2023. Abụ m Chukwuma Ogbonna, onye nke m, o wee tọọ m ka isi esonyere anyị n'ozi ugo. Ọ bụrụ na ị mebe ka mmata ka ozi ugo si amasị gị ma ọ ka o si amasị gị, ka barụ mere m ya, mee ka ozi ugo arue ndị ọzọ aka.